yedu. Si ajide koji na ganiru. Biko kanyi wako kita. Weke teneza. Eze-Ana gade. Eze-Ana ugochitubelu. Woko mano oraifite. Egade. Ọdịnala bụ eziokwu. Ọdịnala bụ ụzọ ndụ. Ịma na o nwere olu na-eti mkpu na-asị ụmụ Igbo chigharịa, ụmụ Igbo chigharịa. Kwa mbọsị ọ na-eti. N'ụtụtụ na abalị ọ nọ na nkuzi. Eze-Ana ugochitubelu, onye ọma na oraifite, onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'ihu. Eze-Ana ugochitubelu, onye ọma gị ji eme ọnụ. Ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu. Eze-Ana ugochitubelu, onye ọma na oraifite, onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'ihu. Eze-Ana ugochitubelu, onye ọma gị ji eme ọnụ. Ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu. Eze-Ana ga-adị. Ugochitubelu ga-adị. Ugochitubelu temple ọ ya adị. Maka na eziokwu anwa chacha. Ndị okenye dị anyị from the back, ndị ochie dị anyị from the back. Fọdụ si gara aga ghọrọ ụmụ Igbo si anyị rapụ nke anyị na nke feka mma. Bụrụ Baịbụl bịa, akwụkwọ akụkọ, ebe nwa chọọchị fa, okwulu ụka abịakwa. Ụtụtụ ọma na ụmụ ọdịnala Igbo, anyị abịakwanụ n'oge awa nke eziokwu, oge anyị ji awa eziokwu niile agba. Nke ọ bụ mụnwa bụ Ogbuefi Eze-Ana ugochitubelu na oraifite na-anọ n'isi ya. Maka ndị ọ bụ tata bụ izizi ha na-afụ m na soshal midia, kpọọ m Ogbuefi Eze-Ana ugochitubelu na oraifite. Abụ m onye isi nchụaja na ugochitubelu ọdịnala tempụl. Anyị na-agba afa miri emi n'ụkwazị ọrụ mmụọ dị iche iche. Abụkwazị m onye isi nchụaja na ọdịnala Restoration Prayer Ministry, bụrụkwazị onye mgbasa ozi ọdịnala Igbo. So you can call me an ọdịnala evangelist. I will answer. My mission is to help people live better life. N'ụbọchị tata n'oge awa nke eziokwu, isiokwu anyị ji wee bịa bụ what to do and what to avoid. Yes, if you want to be successful, what to do and what to avoid when things are not going well. I repeat, what to do and what to avoid when things are not going well. Ọ bụrụ na ị gee ntị ma gee ntị nke ọma na nkụzi taa, ị ga-eji aka tụọ onwe gị n'agbụ. Maka na nke kacha njọ agbụ mmadụ kere onwe onye ọwụ my admonition this morning. Mana before I gaba n'ihu, ọkwa dị mkpa. Echefuna na aja anyị na-achụ kwa ọnwa aja iri n'igwe a na-achụ ọnwa ọbụla nke ọnwa Jenụwarị ka na-aga n'ihu. Anyị ga-achịkọta ya ụbọchị ikpeazụ nke ọnwa Jenụwarị. Echefukwana na ị nwere ike isonye na aja ebe ọ bụla ị nọ site na mba ụwa gba gburugburu. Na distance abụrụ ebara ya n'ọrụ mmụọ anyị na-arụ na tempụl ma ọ bụ na aja anyị na-achụ. Ọ bụrụ na ị chọrọ isonye na aja bụ aja esigoro na ya bụ ụdị ọtụtụ ndị mmadụ elu. Anyị anaghị esi ihu ọrụ ma ọ testimony na social media maka na ọ bụrụ ihe anyị ji maka ya bịa, ọ dụrọ necessary. Mana I can tell you na ike dị na aja a na-achụ n'igwe. Anyị ebido malitere ịchụ aja over 2 years now, and I can tell you na o nwere ndị na-esonyere aja since anyị malitere ruo taa. In fact, as we speak, o nwegoro
nwere ndị kwụrụ ụgwọ throughout 2024. Kedu ka anyị si eme ihe anyị na-eme bụ ọ bụrụ na inye ihe onyinye obere ego ọbụla nchọncha ego iji wee kwado maka ya bụ aja na sadaka dị n'ime ya. Ife anyị na-eme bụ anyị were prayer request gị 3 prayer request anyị debe n'ọta na-achụ aja na-aga ọfọ na-ekwubi okwu n'isi gị ụbọchị ọbụla gaje n'ọnwa agwụ. N'ụtụtụ taa ejegori na tempụl chụọ aja gaa ọfọ kwubie okwu n'isi ndị niile sonyere anyị na nke ọnwa Jenụwarị. Ụbọchị anyị ga-achịkọtazi ya ụbọchị ikpeazụ nke ọnwa. Ife anyị ga-eme bụ anyị na-eme bụ anyị jee na mmiri anyị chụọ aja mee saraka. Yes, ọ bụrụ na anyị mesịa ya, then to all the water sprites and the water elements. Ọ bụrụ na anyị mesịzie ya gbapụta n'elu ala bịa na temple chụọ aja to entities of powers na temple, jekwazie n'ebe nchụaja gbuo ebule eme saraka. I can tell you, ike dị na aja a na-achụ n'igwe, but what you don't know is only a mystery to you. Yes, maka na igwe bike. Ọ bụrụ na ị chọrọ isonye na aja n'ọdịnihu, ihe ị ga-eme bụ echaachị m na WhatsApp forward 3 prayer requests ga-agwazie ngị other things I need for you in order to book you. WhatsApp number ya dị nweta mbụ 0813-8243-871. I repeat, 0813-8243-871. Ọ bụrụ na ị chat ya, I will respond. Ọ bụrụ na ị kpọọ akpọ, ọ bụrụ na m dị busy, my PA will pick it. Mana I can assure you na ị ga-enwetakwa ụsa almost immediately. Ị nwekwaziri ike isendịkwa message na WhatsApp, personal WhatsApp number m, only WhatsApp message 0805-7837-672. I repeat, 0805-7837-672. Mondezie na screen, ị ga-afụ our WhatsApp numbers too. Then ka anyị gabazie na nkụzi anyị maka ya wee bịa. Ihe m na-achịkọwalụ gị taa bụ na ọ bụkwa nne laikiri nkụzi anyị na-anụ taa, ị chọọ ịwọchị ọzọ ma ọ bụ na ị chọrọ ka ị shịarịa ndị enyi gị, eneghị anya n'ihi na anyị sonyere anyị site n'Eziokwu TV, jee na ma YouTube channel Ogbuefi Eze-Ana Ugochitubelu Oraifite, subscribe, click kwazie on the bell so that mgbe ọbụla anyị nwere updates every day you nweta notification. Ije ebe ahụ ị ga-afụ nkụzi afụkwazie over 1000 lectures nkụzi niile anyị na-akụzi ụbọchị ọbụla n'ọdịnala Igbo. Yes, ọ bụkwazie niile na watch site n'Eziokwu TV. O nwere Nollywood movie ọbụla ịwọchị na channel a dị gị mma, ị chọrọ ịwọchị ọzọ, jee na our YouTube channel ebe a na-watch movie na Eziokwu Great Movies ịwọchị ya, ma ọ bụkwa na ije na Ugochitubelu Movie Productions na YouTube ịwọchịkwazie. Ọ bụ na Igbo movie ị like, jee na Eziokwu TV Nollywood Movies na YouTube ịwọchị ya. Ka ị na-anụ olu m, na-emetụ aka na share button, invite your friends ka ha nụ from the horse's mouth. You know why? I invite your friends and well wishers ka ha nụ directly from the mouth, from my mouth. Ị na-egosikwa ụzọ ndụ. And ihe anyị na-eme bụ a charitable act. Yes, bụrụkwazie joyful activity. Maka na ọ bụrụ na ndị mmadụ si na nyanwụ meseji isi a wee mata ụzọ eziokwu anwa, ị ga-erite elele dịka onye rụrụ ọrụ ebere. Yes, ka anyị gaba n'ihu na nkụzi anyị ji bịa. Ka ị na-eme nke a na-emetụ aka na share button na-agwa ndị mmadụ gbasara our administration na Eziokwu TV, ka Chukwu Okike pụrụ ime ihe niile gozie gị ma gozibiga gị oke. Ya gazie, ka anyị bata na nkụzi anyị ji bịa. Ekwuru m na nkụzi anyị ji bịa taa bụ a life changing one. Wee kwuo, o nwere ihe ị kwesịrị ime if you don't like as things are going now, right now as we speak. O nwere ihe ị ga-eme. E nwere principle of life, ihe ị ga-emeriri na ihe ị ga-ezere. Nke mbụ, esikwara na things are going rough for you, therefore ka itinye aka n'ihe ọjọọ. What goes around comes around. Ihe ọ pụtara bụ na ihe ọbụla
Garbage in, garbage out. Whatever you sow is what you reap. No shortcut. Galatians 6:7. Or say, God can never be mocked. Whatever you sow is what you will reap. Ihe na-achọ ịkọwalụ gị bụ ị nwere ike irivas ihe ọjọọ site n'ihe ọjọọ. Nye nwekwana reason iji wee sị ka itinye aka n'ihe ọjọọ. Yes, avoid ihe ọjọọ maka na ihe ọjọọ does not pay, no matter how you look at it. Maka ndị na-esonyere m ihe nji ala ka ị digress a little bụ ka enweke wee carry everybody along. But I can tell you, ndị na-esonyere m for a very long time, ya akọwala gị na ekuzigo m ọtụtụ mgbe na-agwa ndị mmadụ na na-efuru onye na-eme ihe ọjọọ ihe na-agaziri ya. I can tell you na ọ bụrụ ihe ọjọọ ahụ ọ na-eme mere ihe ji agaziri ya. Ịghọtara ya? Kama na ihe ọjọọ ahụ ọ na-eme kịta bụ akwa ọ ga-ebe n'ọdịnihu. Because nwatakịrị fụrụ nne na-amụ nne ya mụ maọbụ nne ya mụ na ji ọ kọrọ n'ubi elele bụ agụụ ga-agụ ya na arụ ọzọ ka ọ na-amụ amụ. Ịmara asị na ọkwa na-acha mmanụ ọnwụ na-ekwe ya ọnụ. Ihe m na-achọ ịkọwalụ gị bụ na esikwana ka itinye aka n'ihe ọjọọ. Ife onye na-eme ihe ọjọọ ọ dịghị ka ọ na-asọsidi. Onye ahụ enwere ọsọsidi na ọ na-asọsidi just nwa mgbe nta. Hard time never lasts. Hard people do last. Kedu ihe m na-achọ ịkọwalụ gị? O nwere ihe ọjọọ ọbụla mmadụ mere n'elu ụwa a onye anwa ama eripịa. O nwere ihe ọjọọ ọbụla mmadụ mere n'elu ụwa mmadụ ama eripịa. Ọ bụgo natural principle na whatever you sow is what you reap. No shortcut. Ifuru ndị mmadụ na-egbu ndị mmadụ na-eme ihe ọjọọ na-eme ọtọ n'ọdị iche iche, name them in all those things. Ha na-eme na ụdị ka ha wee bụrụ ọkamgba ma ọkaibe. They must reap it now or later. Ọ bụrụ na onye ahụ ebiro long life to experience it, a ga-emere ya brought forward. Ihe m na-achọ ịkọwalụ gị, keep doing good, keep being nice. It pays. Ọ na-agba eme ọ na-adị ndị mmadụ ka ezi omume ha na mbọ ha na-agba na aja ha na-achụ na ọ bụ ihe efu. Ọ bụrụ ihe efu, my brother, my sister. Kama na ihe niile nwere oge. I came today with message of admonition. Ka m gbaa gị ume ka ị mara na ihe oke na-ata na ntị na-anụ ya. Nke bụ eziokwu bụ na o nwere ihe ọma ọbụla i mere here on earth mmụọ ga-eji gị ụgwọ. O nwere ka God Almighty and his entities of powers ga-eme gịnị? Ga-edọkọta jide gị ụgwọ. Ihe ọma ọbụla i mere nwere ihe ọma na-esonye na-flow back to you, the originator. Man, you know the problem of man. Man does not see beyond his nose. Ị nwere ike ọ dịka onye ihe ọjọọ n'ihe ọ na-agarị ya. Ọ dị agarị ọnwa mgbe nta. Kama na mgbe ihe ọjọọ ahụ ọ na-eme ga-ebido pịachighara ya azụ. He might not be there to witness it. Onye ahụ nwere ike na-cry foul play no uncle ya, no onye ajie, no onye ajie, no onye ajie. O nwere onye mere ibi ya. Nke bụ eziokwu na what you don't understand in this world, life is continuous one. Life is continuous one. Ihe ji sị ga-emere ihe ọjọọ bụ na itinye n'aka n'ihe ọjọọ maka na ihe ọbụla is soul in creation must flow back to you abundantly. That is, ọbịawazi ọ ga-abịa n'uju ya karịa ara ike isoro ya. Mana ndị mmadụ adịghị aghọta ya. Ị nwere ike ịfụ, hey, this man is a good man. Why is it that he's suffering? Why is maka kama? Onye anyị na-ekwu na nwere ike this particular earth life or dị very nice, but I can tell you, onye a nwere ike ịdị too barbaric in the previous earth life.
So now on the reap here, you wonder kelu isi we get bow for that Chineke on Osipia, Chineke on Osipio, I didn't the man to go over that's God why? God why? In our why? Because in our full only present before the past. Yes. So when you na check wala gebo, oburu go read na no so na ndị na-eripụ disaster now. Or if what you don't deserve can never continue. Or what you deserve disaster, you receive disaster now. What I can tell you is never you give up in doing good. Esekwana na ndị ọzọ mebeziri ihe ọjọọ ọ gawarakwa ka itinye aka n'ihe ọjọọ. No. Onye anwa na-eme ihe ọjọọ ọ na-agarị ya abụrụ ihe ọjọọ ahụ ọ na-eme now ka o ji eripụ goodies. O nwere ike o nweburu abundant goodies o meburu before. Ọ bịara mee ọdọrọ na n'iri oke ihe ọma o mere mana o nwere ike obidozi long life to complete ihe ọma ahụ o mere. O deserve. Now nature ga-eme brought forward ọ bịa ụwa ọzọ bidogoro n'ime goodies. Or exhaust those goodies yawa. Nke ọ na-emesi kịta. Yes. Oriwekwa uri ya. That is ọtọ agwa for the all uri ka ọ maka na ọ ihe o metara ka ọ na-eri. Yọtara ya. Ama na ndị mmadụ ya afụta nkuzi are so strange. But I can tell you why you normally judge. Mara Chineke nọzikwa ya ome. Chineke mezikwara nke a. Chineke na ọ dịka onwe ndị ọfụ n'anya. Ị na-lament. It's because you are judging this world based on this particular earth cycle, this particular earth. Have you asked yourself why is it that no wonder from birth the man as this man was a nice man, he keep on doing good, things keep getting continue, continue. And I say why? And I say, I don't catch the pasha, but I can tell you that particular person. A man no nwere ike ordinance now. Man no nwere ike ọ bụrụ na also go badness in the previous earth life. E nwere ike later obidozi edeba soba. Mana orip boro that thing ahụ o mere ọ ka ji ụgwọ maka na ọ ga-test that wickedness o showru ndị mmadụ. O nwere ike ọ bịa na nke a obido mere gịnị ọtawa afọ that badness ahụ o showru before. Yes, ndị mmadụ na-emeri ebere, mana ọ ihe ahụ o sold before ka nature chọrọ ka o brought back to him ka ọ fụ ka afụ dị. Mana ofu ihe nnachi gwa gị bụ asịkwarị na whatever you are passing through is to pay off for your previous debt. Never give up. I keep saying that giving up is a coward act. What I can tell you, one day, keep being nice. Na-achụ aja, ọkachasị ịchụ aja. Na-achụ aja, show love. Anywhere I can be of great help to onye ka mma. Ọnọdụ ọbụla ịnọkịta bụrụ onye ka mma. It can be of great help to people by advising them. It can be great help to people by showing them genuine love. Yes, through exemplary life. Be a role model. Kwande mmadụ uru ọbalụ na ha mana dwell n'ihe ọjọọ, n'ihe ọjọọ does not pay. Keep on advising. Na-achụ aja, na-egosi ebere, ebere ahụ ị na-egosi ndị mmadụ by way of life, by advice na-enye ndị mmadụ, by ịchụ aja. Don't tell me that you don't have anything to give, no matter how small. It is not stingy, no matter how small. Ihe ọbụla ị nọkịta nwere onye ka mma. Let me tell you, or if you know the power of giving, power of saraka. Yes, givers never lack. Or one of the principles of life. Learn how to give, no matter how small. O nwere akụkọ akọ maka nwaanyị Eze-Ana na ancient book gbasara gara encounter o nwere. Nwaanyị Eze-Ana wee sị na ụmụ ndị Juu nọ n'oge oge agụụ. O wee bụ na ya na nwa ya nwere ikpe ọka obere flọ ha nwere with mmanụ ha chọrọ ka ha wee ebe ka ọma maybe
moi or maybe yes. As you know how much as you can the last food they will never however. And where's no normal like that? Where's here? One. Now go on again, Mary and you. Where's not one of the last Nick and I only well. No. Or see why I marry and me, or marry and me, or Messi and Yawa. Or where's a new Mary? Now, Mana Maguni, Bumania. Now, Nibo Kiawa, floor, no Magona. Here, while a great story. Here, but you are chico where Babuna. Once you give, you cannot lack in agency. And not check whatever you give, that soul, that joy you brought to other creatures, their prayers alone will ensure that wherever that thing is, in your house, we are no man. Learn how to give, even if it's small. Oh, yeah, but a temple, no one a temple, no matter how small. Say, I will go there, go TP. Then they're going to encounter with me, Amana. There is no way we are there across me. Or go there, go TP. Unless now more than perceive, more as in the onya, no, draw genuine. Now, once all the genuine, at least you go TP. I try as much as possible to give. Do you know? Let me tell you what happened. Do you know now? Other than mother will get a temple. I ate it to a jail. Oh, was simple. Somebody were born where seminar, or chat. I'm Eze-Ana. Near likely high name, there's your TV. Now, Musen the account, natural care support with your token. I forward the other account. He sent 20,000 naira. He sent 20,000. Ururo 1 hour, who sent that particular money. One person, yes, one lady, call chat him from Kaduna State University, not on Napoli. The Republic one parents here are very poor and again na war equity. Once a lot of people, not a social media for scammers. Now for me to be sure, now I'm like go take a video why in the lecture hall. You understand? Why in the lecture hall? You know why? Anyway, me I condition of what I offer true. And not on the face challenge you now. This is January, no one can parents here will kill you. And or they can more the year. Enjoy ego no ego our Pocalabroqua 20,000. That is it. A guy one mother send them. Don't forget the mother where I'm saying the choice support the high name. Sim said they said that over 20,000. We do 1 hour. Somebody chat ya Muslim Wesia, Kelu can be Simon or what I'll you or touch us on Facebook, who said I'm out of convince. Now I'm choosing at the lecture hall, Nam again. That's not a bono lecture, Kaduna State Polytechnic. Whoever I don't care about TV from the class here for Kad lecture that is going on. Say for that can afford the look at the money. Yeah, just he had any website example. It was go more on daily basis. Yes. Like last year, yes. Last year, January, first, I can rice. I can name my rice at temple. All we go to mad to Christmas. One day of the Ogbuefi, may send 500,000, may send Diego for your Christmas. The two guys will go good rice. Get the man. And not check one again. A mother Bengosi is here. No matter how small, they give out. Oh, the problem how we just know you can't understand it 2 years we seek out in Nigeria. But I have not checked while again when I pass up water. Oh, when I buy a locket to a going on the region and me. Don't you add it? 2 years we seek it. Even though Mazwan and me, they praise God. Don't you know? Macophone them man name and I bonded and I can tell you, nature Ajana to Obu name pay your inner eyes. If full blessings, Suabia, it got up one I can have one in against. Yes. Do you know that now? Oh, I just went a phone on our potato. MS about to charge you one mother. Boya Boko, Sienarachi, to the Siajabon Giawa, Naliba, Jepolo Modia. What get the area? All these are the bed, arms, and rest of them with you. If Rodian and Modian and Honey, once you hit them, how am I? They have no particle. It's no man, Maria.
all maka na ịghọtara how things work. Ị na-afụ your spiritual eyes, they are blind. Ị na-afụ the ọṅụ ma hear their languages, the aṅụrị ha na-enwe when they dabble into such heap of aja achọrọ. Ị na-ege ntị. Ihe ndị a niile bụ ihe na-emepe ọnụ ụzọ. I remember I told you a story when I was staying with my grandmother. Wee sị na nwaanyị a nwere ọkụkọ too much. Ọ pụta n'ụtụtụ, ụmụ ọkụkọ ya nwere emepegoro mpio, ha nwere ike ha ga-ebu ụzọ jee n'ọnụ ụzọ ya, ha amagoro ma ebe o si apụta. Ihe nyere ha sensị n'ebe a ka grandma si apụta ọdụdụ surprise. Ha ga-eje na windo ya na kọkọkọkọkọkọkọ ibu na ebe anyị na-arahụ ụra, ha nwa ya emeta anyị ụra, anyị ma na ha ọkụ etetara. Ọ bụrụ oge ogworo anyị etetala echi. Ha ya emegido datin ahụ na-emekọ ọkọkọ. Ha merụ datin ahụ eme ihe a na-akpọ grandma ka a na-akpọ ya bịa nye ha ihe ahụ enye ha. Oge grandma emepe ọnụ ope ụzọ agba adị very small, amara m ihe ọ na-awụta tịrị anyị dadawa ma ọ bụ n'ọrụ ọkụ, amara m ihe ọ na-awụta tịrị mana ọ na-awọchite ya, ọ na-egosi ya n'afịa. Ọchịta datin ahụ wụpụrụ ha ịfụ ka ha na-erie ha dịche ha na-etu a n'ezi anya obere oge ịfụ ka ha na-apụ na mpio one by one. Are you saying na ha ya ebe ebere ụtụtụ na ha ya asị Chukwu okike ebe gara mmasị ewetakwu ya gazieri ya ebe ọnụ act of love? Ị nwere idea maka ndị na-atụ ụzọ anyị na anyị na-achụ asara aka kezie ntị ka agwaghị nke ya adị surprise. Ọ na-agba ọnwụ na anyị ịchụ aja ogologo ụzọ nke m na-achụwa na tempụl. O nwere mgbe anyị na-achụ jaba aja anwa eweta efere menetins na-adị n'ime fanta, a na-egota fanta tinye n'ime then ma biskiti ma ihe ụtọ dị iche iche and so many eatable things tinye n'ime datin ahụ. Ana m ewere 500 naira most of the time tinye n'ime ya. Ị na-ege ntị. Ebupụ ya n'ogologo ụzọ. Ụfọdụ ndị kpọrọ ndị ala ndị ahụ adịrọ ha agbarugo na my path, they always walk around. Now ha bịazie ebe a they pick it. Ime ụdị aṅụrị ha na-enweta mgbe ha fụ that fanta, o nwere ike ọwụ nọ na-etrek isi Oraifite na-eji ọzọ ụbụrụ. Ọ pụta afụ ha na ọmaga ebe a na-adọba ihe aja ụda ahịa saịdị ọfụ ha n'ihe aja ahụ onwe aṅụrị. Aṅụrị ahụ o nwere owuru ihe ha chọrọ. Onwe aṅụrị kpọọ onye ahụ fanta ya ahụ were biskiti taa were 500 naira ebe a nwa aṅụrị ọ pụọ ihe sọrọ o were ego that joy ihe ha chọrọ. So for you, iche na ndị awa when was the last time ị kpọrọ ndị kpọrọ mad people nye ha nri? When was the last time? Ka ọ iche na ha bụrụ nwa Chukwu ka ha bụ. Ka iche some of them ị na-afụ sef ndị akpọrọ ọrụ jụụ na ha ya alụ ewetikwu ha. Ị nwere idea? Now, have you asked yourself why Chineke ji edebe ndị a ndụ? Ọ bụrụ na ife iruzie n'ime ụlọ esika jee na bus stop lahụ ụlọ ebe a chichefo, ọ bụrụ na oyi bidoro nwa ụlọ ọgwụ ma ọ ihe dobe those things anwa ijiji na ebe ka ị mara na ihe nweta onwe ụlọ ọgwụ. Have you asked yourself why na ndị a na-eju ụlọ ọgwụ January to December year to year and o nwere dem nke mma nọgoro igoro ara for over 20 years? Ọ karịrị. Ị na-ege ntị. Ịjụgo onwe gị ka Chineke si arụ ndị ọrụ. O gosiri ụlọ nwere mmụọ so ha. Ị na-ege ntị. Mmụọ ahụ so ha makwa mgbe e gosiri ha love. Ana m achọ ịkọwara gị na so ihe ụmụ aja ịchụrụ abụrụ ọsọ mgbe ndị ụka ya asịra ya na ha na-eje motherless baby home. Kedu maka ndị ọzọ niile ya eneghara anya na the society dị downtrodden ọdịnala na-elotafa, ụmụ anụmanụ ọdịnala na-elotafa. Ọnya ka anyị ji achụ aja. Nwanne chụba aja na aja karịrị ọgwụ. Ịghọta ihe aja na-eme ị nwere anya ime mmụọ onye akpatara ịmarọ. Ị na-look down on those things. Kedu ihe na-ekwu ya? Nwanne chụba aja. Aja ahụ ị na-achụ bụ ka i wee kpochie onunu mmụọ igwu maka ntaramahụhụ dịrị ihe i mere n'ụwa mbụ gị. Those things ahụ a tụrụ anya n'ihi eme. Ị ma na o nwere onye ị nwere ike ọ bụrụ na imewurie nara ana ada dịrị nwatakịrị nwee nna, o nwere ike ọ bụrụ na ọ ya cousin maka na iwu dị elder iwee kpasa nwatakịrị agwa nwatakịrị ahụ nwere ike bigido na-agụ wee nwụrụ ma ọ na-ebe arịrị agụụ na-agụ ya. Ị mara datin ahụ i mere create go void in the spiritual realm deny somebody food, daily food. Yeah. Now, however, for you to pay back the consequence of that your action in the previous earth life, you need to feed the you need to feed your couple of times in order to pay off that spiritual debt. More than so we have an idea. One the chubaja, when I jay na to get well more. Maka ọ dị mma gị n'ezinụlọ gị. Okay, ị nwere ike sị na ndị ọcha adịghị ndị ọcha ịkara ha practice spiritualism. Ịkara ha
ha na-achụ aja. Have you asked yourself some of these ọgwụ mgbochi a na-agba na Nigeria bụ mmadụ kwụrụ ụgwọ ya? Ịma ọnụ charity work. Esi why brigade ji wee nwee ego. Ịma ọ na brigade na-achụ aja karịrị. Ịma ọ na-adụba ọgwụ polio na-aga na Nigeria gbaa free. Have you asked yourself even ndị nwere HIV ọgwụ mgbochi ọgwụ a na-aṅụ maka na HIV some foreign donors na-akwụ ụgwọ ya. Maternity dis o nwere ndị some foreigners na-anọkọta gwuo health care bed n'ihe niile gbasara health butere ụlọ ọgwụ Nigeria eji enye ndị aja support the less privilege. Ịma ọnụ charity work ha na-enyere ndị ha ka mma aka. Ebe ọnwụ na igwere ike isi wee nyewu charity work mee ya ọgwụgwọrụ small. Ịmụrụ na ifeed chi gị bụ charity work, you don't know. Ịmụrụ na agụ ụdị ịmụrụ na mgbe ahụ efeed chi kpọọ chi gị afọ gbuo onye gba ọkụkọ bụjasie anya na ji wee mee saraka ọ ndị dị ndụ ga-erie whether living human or living animals. Ịmụrụ na ha na-ekene chi data aṅụrị ha na-enwe na aja ka ị chụpụrụ ịnwere idea. Nwanne chụwa aja no matter how little. Ị nwere ike je na egwu ka Eze-Ana na-egwu mgbe ụfọdụ ego nkami biskit go ihe ọ na-eri go banana jebe na mmiri jee tụọrọ ha aja. Ịma ọ na ụmụ those azụ ahụ ịfụ ka ha si enwe aṅụrị mbịa na-akwụkwọ na Eze-Ana abịa eju. You have to witness it, ọ na-atọ bullshit. Maka ọ na-anụ ha na mmiri ọgwụ azụ ahụ kpasasịa tụọ na nzụ tụọ edo kwuo Eze-Ana abịa nọ bịa na mbịa n'ime saraka ịfụ azụ niile ọ dị ka assemble one place. Man na-atụ biskit na-atụ mana na-atụ dosu edebe ụta esa ha na-enwe aṅụrị ma ha na-eri ha mana this thing is a special food. Eze-Ana na-arị egwu maka na ha na-eri mọdụ na-eri earthworm na-eri all those things maka those ones is a test. Ka ezi kpata o ji abụ ntụwara my own, they abandon all those ones bido ribe my own, all special food, all their own shawarma, you na-ege ntị, all their own pizza. So when they are enjoying those things ha na-asị Chukwu okike ihe Eze-Ana bụ n'obi wee bịa lụta anyị ya kasị erie. Mgbe etu ahụ ijego modest baby home mgbe etu ọgwụ ụmụadị si enwe aṅụrị na iburu carton of biscuit na ihe niile na-abịa ha na-amanye elu na-ewekọm gị etu ahụ ka ụmụazụ anụ na mmiri si amanye elu na-ewekọ ndị Eze-Ana abịa. Ị na-ege ntị maka ndị mmadụ na-ere anya abụ ihe Chukwu kere eke. Ị na-ege ntị adị achọ nka ngwa gị na ihe niile Chukwu kere eke na-eto Chineke. So ọ bụrụ na ọnọdụ gị ụdị ana na na-ata ahụhụ maybe because of previous thing, keep chumaja. I can tell you na aja ị na-achụ ga-emechi akpụ that those olulu anwa ihe ọjọọ mere the previous create for your life can be filled and the one ga-eme is you. Ya abụrụ ọsọ ọgụ nne na-agbara nwa nne gị agha emere ya nna gị agha emere ya even onye nchụaja ya spiritualist what I can do to you is like your spiritualist is like your attorney. Yes, ihe ọ ga-emere gị bụ to intercede. Ịma ihe a ya legal luminary the legal counsel gị na-emere gị. Yes, inwe case now ihe ya kwesịrị ije nga your attorney will go and start making case. Please forgive him. Yes, o mere this things in error mana o bidogo kịta na-emezi ya. Forgive him. Ihe a ka ọ na-eme ihe ya lawyer ihe m nwa ya emere gị dịka Ogbuefi ewu aja ka mma achụ n'afa gị kpọkuo entities of powers kpọkuo my ezumezu use all my spiritual connection to ask for mercy on your behalf. Yes, that is the only thing I will do. Yes, ihe mmemme ụka enye soft landing then kụziere ụka esi achụ aja nyere gị aka chụọ aja maka aja ihe na-achụ nwere ike ọ bụrụ na ahụfụ ị kwesịrị ịta in the next ihe atagide etiri bicha ndụ a mana ịchụba aja enwere ike after a year 2-3 years by the power of those sacrifices ya na-eme na saraka ha na-eme efil all those mbuze ahụ nọ n'ime ndụ gị gbuo ogbochi na ebe ihe ọma dị n'ụzọ gị dị egbochizie ya bụ olulu ahụ ife ọma ga-eruo gị aka. Nwanne chụba aja onye na-asị nwe esi na na-achụ aja na otu gị fil mere chi gị na onwere result ị na-enweta. Nwanne chụba aja, you know the magnitude of the void and the olulu ihe ha igwugoro mbụ ụwa mbụ gị. Ị nwere idea? Ịma ndị zọdoro okwu n'isi ịma ọ na o nwere ihe a na-eme na nkịtị Chineke adịrọ pasha isi na Chineke dị pasha na onwere ndị ọfọ na anya iche no. But what I can tell you now based on experience bụ ọgwụgwọ niile ịnọ n'ọnọdụ dị ana ana m achọ ịgwa gị nyebere ndị mmadụ aka onye nwere ike ikubi advice inye aka bụrụ so gị nwere ike si enwere m ọnọchị enwere m ọla edo m enye gị mana gosi onye ahụ obiọma no matter how small. O nwere ike ebe ị nọ
little help you nwere ike inye mmadụ, and never take advantage of onye the damn told you onye nọ na ọnọdụ ihe mgbu. Ị na-ege ntị, ezikwara na onye ahụ nwa maid gị ma nwa bụ onye na-agbara ụbọ, ị na-take advantage of him or her. Okay, ọ bụrụ na ịwe ọga, ị nwere little shop, ị nwere sales girl na-elere gị ahịa, don't use advantage na n'ọnọdụ dị ana. O nwere ike ọ bụrụ na ọka o wee nweta ego na sọpọtụ ha upkeep, ọ na-arụziri gị ọrụ, idebe condition na she will sleep with you in order give any all is so bad. You know why? What you are doing, you are taking advantage of less privilege. Yes, in the money I can tell you now more than 30% of them who slave to those people. Because some of them also know her. Yes, also know her. Or as if I get on young apalo or dabalon, come and do wage. Or what they call an annual or basarum. But then I check out that particular person who should know be well. Mano maki yoji kweta bụ na ọ bụrụ na o kwetara echu ya n'ọrụ. Ị na-ege ntị, onye na-etu aga na alament na-akwa akwa arịrị na I'm doing this, ọ bụrụ na osi obi mpụta mana ọ ga-ekwara ihe m ga-eme. Ịma na ihe a ga-ebutere gị abụ ma ọ na ị nwere idea. Ọ bụrụ na gị na onye a kpalụ na ụnụ ga-anụ ma ọ na ụnụ ga-eme nke ma ọ dabara ụnụ n'obi ọchị ya, mana ọ bụrụ to coerce the person against her wish. Ị na-ege ntị, ụfọdụ owu ndị men iji ebi na-ejekọta nwatakịrị enwe nne enwe nna ka ọ bịa ka ọ bụrụ maid to ya wife. Maka na ịma na isi na akpọ background wee kpọta nwatakịrị a, iwe na-asị ya na ị ga na-ebine ya. Ọ bụrụ na ọ bụrụ na ị ga-akpọ na village wee village na-eyi egwu, ịma ọ na-edi very wicked. Ebe ị na-ajụ ebe ihe na-eme gị si. Ị na-ege ntị, the opportunity e nyere gị n'aka ka ị bụrụ onye nlekọta foster father to somebody, ị bụrụ go pros. It's not good. You don't live life like that because you don't know tomorrow. This is in the now commit more atrocity than Kimere. And they could all come my honor and see what up and out. You know the problem. Market in the blame your uncle. What they can pay all this way. Even though this is what you name exhaust all the goodies in what they store. We don't eat whereby the Chawadi has no job responsible. But all him at alone. Stop taking advantage of the less privileged. People will not die you. I can tell you, being nice, even the nice, he won't kill you. Yes, heaven will bear me witness since I'm with the life. I never, not take advantage when I alone. If for any reason, no worry here on the way kids come on a neutral ground, and I'm try avoid somebody under my care. I avoided even beyond the single. In that I'm avoid there. Unless no for any reason, no reason, no can't reach it. But I will not take advantage of no and no more no or reach it. I remember I Googled this story when I was into a contract. No, the every look at them, and I'm a part-time program, look at them then. Now be on the chat. Yes, on the one the one I want phone up, I story about over 15 years ago. So what never a newspaper, can be a good newspaper every morning. So my favorite then was some newspaper. So that morning, do to Naroshi assignment, engagement with somebody. And when I make a way, go to we already live in Nanazi, Nachi, no capital people can go to the same. One now phone I do rampant. 4 hours of where we can wait for the compound. Actually, about one time you do a book and not going. So, well, there, one lady, a lady of about maybe 21 then, this Sunday, career problem. Also, born state to Abia. One day we go on our church in Nairobi. We got a phone, I don't know. One day we go on our church a week before we get here. The arm of the Ebo. No, or this Sunday. Okay, I do go here too. So when that's never I never but they bad when they remove it to where you put the send the cake motion or them. See okay na namna noka. I would the owner yes some knock and at that time I didn't go. You want a motor and that time. I drop possible okay. Go some now Calcutta, Byron Namoto. More by an Namoto even been okay in 2-bedroom flats then. And when guest room. We about when I raised me there with any amazing normally cook my food then. But again, what is your on more and then up on my room. Tomorrow morning, I'm here. Go say about Osasia, what's okay? I'm not where time may do it. Come on, Mupiana Park, near Gumoto. Mupiana. On about 1 week later, upon the phone.
Because I'm gonna boss near number, get when number will phone back and I'll make contact then. So near number without waking up against the possible where they have so no Daniel was later. Really the national yeah, but I appreciate at least when they are that day. And now that day, now we at that particular time, they want choice. They decided it. Kesum now by the kind of man are working with you go to another they stop where but at that point in time, they want a choice. Man only have the but I'm no understand there. So after 1 week, was them the phone, do their parking or not. What you go to? Or after 1 week, one the phone, send next or ever pay visit. Say I'm sorry, I'm bad, I'm with girlfriend. Say I'm with girlfriend that I don't do dates. Or what I can do okay. And I give you okay, but all my respect, yes, but I cannot do that. Now after that, after like 3 weeks again, I'll come again. Say I'm not in a relationship, I don't do dates. Or I put say I said that maybe after 1 year, you can music production. I can never do. So for me, I want a position in the Madaka. Major, I can't imagine anything. I would always be who can't wait. At that point, only one with a problem. Don't go and in their demand be here with this. Can I get new Kumaki? Then I check one again. Aji equals a recho. Aja equals a recho, move a chobana. Move. He had that here, man. As you go to know what he had challenge in there when now that you are not succeeding. He gave me, not very important. I join Nachu, they will put Budin and Ozo. I join in Nachu, they will put Budin Ozo. Then, I want to watch Ogbuefi and Sobuga Kalas for many years 20 years, 30 years. I get you know where you keep that 10 hour or did it less. I'm a child work out come Basalo on the Bible. Yes, Ezeana. However, that's all years hour. Major Chuku. Oyama, where we are no young. Or where we do Rujo Chubaja. But one we are. And where you go down where we are, then you could have more 15 years. And where you go, where's here? Now, because of what I know what I know, now job you don't natural, then you could have more 15 years. In Meganty. And my check one or do of us, one of on young men and doing. And when they got an over another. A Chubaja, a jag we get well, what I would you open and you go more years. So Chubaja, Jackie game, it's a one I kid by your tools or Kid war, or Kid Walkie, or Kid India. India, because what you are doing is shortcut. In again, what you are doing is shortcut. And there were so many spiritual danger and shortcuts. In again, here they say again, Tiakani or job on our God is not kid. The Tiakani or John or the Kamado say, Kiajem by into occult practices and so many things are good. It's a good banana, New York, in our short corners, and there were danger in our short corners. Maramoni is the one now mature spiritually, it will favor you. But I would get here and short corners. About so many things, danger sit there ahead of you. One more calling I want in a bubble staircase now upstairs. In a follow the step by step. If you will ascend and descend without any harm. But I'm more able to shortcut, jump one staircase, you might enjoy yourself. So avoid shortcuts. Then what you must avoid, I wouldn't avoid. Avoid the reason that you get here can hear your job. Or to them mad because of the other three he for the way the bet. Boa bet. Or when you go on 4 decking or one of bet goes to whatever 4 decking. So they have in our chalk in the boa bet, I brought down solution. He may be a 2 hour, they are addicted to it. And they are addicted to it. A man, a go with the is a buff when I bet. He can nearly, one court. Before you know it, you donate your phone. So about the process. The process about one, he must do, but one, engage your spiritual forces. Now when time go to a barrier kata. I want to say the only need some manipulable spiritual exercise. Get man on the draw serious.
Okay, when time you face east. Anywhere I want from when locate ebe east, 4 corners of your room wherever face east. Now where time you just set the phone na alarm. All I know happy you open in face here is for your spiritual exercise with one. You know why? He na-eme to mmụọ ga-ebunye uche ihe ga-eme ka I wee do ude na ndụ a. Here go Hosea 4:6 or say, my people are suffering because of lack of knowledge and vision. So it's knowledge and vision will catapult you to where you want to be. I want to know when I started. He is in Melbourne and when I start longing for something great. Now I am on Facebook, where for a good house on phone on Facebook. I downloaded the picture. She put it on my phone as a screensaver. You want to give me something similar, or only your altar. You can even have a picture of your imagination where you want to be. Yes, good houses, good cars. Put it in front of you where you will be looking at it on daily basis. It motivates you. This is the goal you set for yourself. Now, upon in meditation, go more than you want to be a millionaire. Yes, for what? I want to be a millionaire, to be comfortable, to help people, to help the less privileged, and so on and so forth. Make your case. No more why you want to be where you are. And then you make a good case. Example, nature in the Madaka. You understand? To be a joy giver to other less privileged. Now, I want to create that nature. He can measure more when you measure meditation. We go more. Nehi chọrọ ebo, n'ebe chọrọ ije, nehi chọrọ ime. If you na mma when you measure meditation ahụ gị na ha na-eme spiritual exercise, imesịa ya, ejuo ha kere ihe chọrọ ka ime. If you ị ga-ebido nwetawa voice na ihe ị na-eme at the moment cannot give you those luxurious life you will dream of. If you na ị ga-ebido long over for more, kere ihe ị ga-eme. If you na ga-ebido budewe uche, ngwa gị si na business abanye na nke a, ma ọ wụ na nke abanye na nke a, ọ gị add this one ka ọ bụ side hustle. Ibido add about so many things, Those things are ga-enye gị ihe ịchọ. Ka ngwa one thing. Creation can never give you what you did not ask for. Ọ ga-abụrụ ihe ịchọ, where you want to be. Ọ nya bụ ihe ị ga-enweta. Yes, ihe ọ bụla ị chọrọ, ebe ị chọrọ ka ị nọrọ, gị nwa ya work for it. Whether me you want ma ọ bụ na ihe nweta lies in your hands. Example, ọ bụrụ na kịta anyị decide in life now, na chọrọ ihe chọrọ ụjọ ọsọ ego nri na ego iri ju afọ. Yes, ihe nwetakwu ya. Ọgwa ndị decide na chọrọ ịbụ ọgaranya, na chọrọ inyere ndị mmadụ aka. You work for it. That one thing you don't know. These rich men you are seeing, they work. Some of them are like to say Allah as a commoner. Some of you now watch that television. Now Zulu did not know why I wrote. Then another film. Some of these rich people for now on nature, career game, nature, they full of businesses here. Now track a country and another ship. They make cause in order to remain where he is. In again, upon on the top, we should know the men there. Upon even more, I want there about these people. Some of them are there with those who just life in a way for. They work for it. Let me give you an example. There are Matthew 7:7 say, Yoiga yota, choiga chota kwaka, na gemere. Yen na cheko walagebo, you ask for it. Nature media that you ask. Nega cho, nega kwaka. You see it. It's an effort. Or you make an effort. Imagine us not on the platter of gold. Those goodies are what possible. Or what other amount of fasting over now? Pastor him or over the gas again, he may say I can't put on to make epilogue if we go or possible. You know why? Those money work all legal tender money. Oh, he a man creator of man. He a more game better game, he be a good check. He game can go away. That is it. That's your services. Whatever services you are rendering, whether you are servicing your customers or whatever, then you monetize that your services. Put monetary value to whatever service you are rendering to humanity. That is where you get money. Example, if you're a lawyer already check go value here. Man, if you Korea for ordinary advice, near 5,000. You go, oh, the what, yeah, call value.
near monetary value. So ihe na-ekwu maka ya. Ị ga na-eche kedu ụdị ndị ebe ị chọrọ ịnọ. Ị chọrọ ịdị successful, ị ga na-akpọ ụba ndị dị successful. Ị ga na-discuss with ndị dị successful. Ọ bụrụ na ị chọrọ iwe onye aṅụrụma mmanya, ị ma nọ ndị aṅụrụma ka gị na ha gara akpa. Ka mmadụ ofu ata bifo anyị mechie. Ihe m na-achịkọwalụ gị bụ na mmadụ nwere ike idecide na ya chọrọ ịdị rich. Ọgwa ndị decide na ihe chọrọ bụ just na-enụrụ nwaanyị mụjuo ụmụazị that you are not thinking big anything. I can tell you na ọ bụgoro na ewu ịbara pusa chọọ ịnụ nwaanyị ya anụta. Ị na-ege ntị? Yes, ọ bụrụ na iwu ebe ọbụla okay, let's say this na Ebonyi State ọwụ ịbara pusa ka ị na-eme imesịa ya ịgbada n'ime village dị ebe ụlọ ị ga-afụ nwatakịrị na-eso nne gat like 5 miles ebe ejere ugbo ịnwa anwa si ya n'ibi nwanụ m ka ibi n'Ọnịcha ịnwa anwa wee si ya n'ibi Ọnịcha ọmanie n'elu ọ eso gị. Ị na-ege ntị? So ọ ya eso gị because ihe ọ chọgoro ka ọ gbaa ọsọ fọm afọ ọ na-ata na village. So ọ maka ịnụta nwaanyị ya anụta nwaanyị. Ị na-ege ntị? No matter how poor ị dị. O nwere ike ọ bata ịchọ ọrịa 2,000 naira nye ofu tren pan ọ na-eghe granọt na-ebugharị na-akpagharị before ị na-eyi ite ụlọ na-amụ nwa na-edebe n'ala. Ị nwere ike ije ebe a na-eri nri, o nwere ebe a na-ede mma food without meat. Ịghọtara ya? Ị na-eri ụdị nri ahụ. O nwere ike before ị na-eyi ite mụju ụmụazị everywhere. Mana ana m achọ ịkụwa na ọ bụrụ na gị nwasị na ọ bụrụ ụdị life a ka m chọọ, achọrọ m something better. Ị mara na obi gị ga-agwa gị, yes, obi gị ga-agwa gị na ọ bụrụ na ị chọrọ something better, ị mara na ọ bụrụ this kind of work ka ị ga-esi na ya wee nweta something better. Ihe ị ga-emezi iwu ọ bụgodu na ị na-eburu ndị kọstọmas gị ahụ ị na-eburu ibu ị na-asị Ọga John ahụ ị na-eburu ibu trọst goro gị na ịdị very honest. Ọga John a na-awa obinye gị ibu ọsịgụ je emeri ya wee bil ọ na-awa because ọ trọst go over the years maka na ịdị very honest. Ị ga-eme ụzọ build goro brand by being honest to onye ọbụla gị na ya maka ọsị na this guy o nwere ego mana ọ dị very honest. Ị na-ege ntị? Ana m ebunye gị uche ihe ị ga-eme ka ị wee change things. Build goro brand. Ndị mmadụ amakwara nke onye ntụ na aghụ. Ibuild brand anwa ịfụ na Ọga John ahụ ị na-eburu ngwa ahịa isi Ọga John ana m akwakwado bara mana bara abụrụ my dream wụ something better. Ọga John nwere ike sị gị kere ihe ị ga-emewu ihe azụwa ahịa ihe emewe ahịa mbugharị ma ọ bụ ire abịa eburu ahịa na shọp ya na-eresi ndị mmadụ ma ọ bụrụ na ebinye gị ego iji ọ ya akwụtawuru ụgwọ shọp ka ya na-ebizi gị ahịa nwa obere ị na-eleka ịbịa na-ewere na shọp ya isi ya why not? N'ụtọrọ ibuild brand ọ tụrụ ọsụgo gị ọsụgo oke wee weleta ụmụdụ isi ebutere maka na n'ụtọ na o nwere ebe wu ya vision ego ahụ ị na-abute na webara iri erichi ya ị na-esi ebu sọ iwe ga na-atụ akawo maka na o nwere ihe ibu n'obi ịchọrọ ịba n'ime ị na-ege ntị ịkwụ ụgwọ shọpụ ahụ Ọga John nwere ike na-ebi ego ngwa ahịa ọ na-ebi ego ngwa ahịa ilekwa ị na-eri ibe according to ya means isikwana na ngwa ahịa mmadụ nọ maka na ngwa ahịa dị na shọpụ ngwa ego mmadụ ọ bụrụ ego gị. So don't start living big. Ị na-ege ntị? Ị na-eri ibu ka isi eri ibu small. Ị na-eme ifu na ego a na-egro before you know it Ọga John na-emeri increase na ego ọ na-ebinye gị and o mere increase na ego ọ na-ebinye that is more money. Ị na-ege ntị? Ị na-eme ndị mmadụ for how faithful you are with Ọga John. Another neighbor ya ebiwekwa gị ahịa maka ihe na ọfụ how faithful you dị with nke Ọga John na-ebinye gị. Before you know it asị na ọgwa nwe nwoke akwara bado n'obodo a na ọ bụrụgo big man. He works for it. Ị na-ege ntị? Mana ọ bụrụ na esi nature ihe Chineke gwara anyị nkwa bụ ndị ụbọchị. Ị na-ege ntị? Ọ bụrụ na gị nwere onwe dị satisfied with onye ndị ụbọchị ahụ ị na-enweta no matter how ị na-esi with atụ ụdị crayfish ị dị satisfied so be it ebe a ka ị ga-anọ. Ị na-ege ntị? Mana ọ bụrụ na esi Chukwu oge mba I need something better. Or you go and grab it, you work for it. But then satisfied with where you are, so be it. But then keep working hard. Yes, keep thinking. Like me, I keep thinking. I still want to impact lives. Mana ọ bụrụ ihe niile ka m afford. O nwere ụfọdụ ndị mma like ka create more opportunity ka ha nwee ike na-earn a living from it. But at this level, ọ bụrụ ihe niile ka m nwere ike imagine. I can as well be asking my chief, please, I need more money. I'm a millionaire, yes, but I want to be a billionaire so that I will be able to help some people. That is longing.
And once I start longing in this direction, more I'm saying, okay, if that is the case, okay, you have a pure water factory, then add more factories, add more factories. Before you know it, you'll be here, you'll be there. You know, get it. Any me one where man that. But I'm matching Kowalagi. Now, Obogoro na one na business in name. Don't be squandermania. It don't belong to Dorime Group. In a mason and that thousand. Now, what junction? You just had it. They say, we go. But can actually expand their business. And once you may expand their business, you make expand their earnings. In agency. So, if you don't like what is happening to you right now, begin today to apply those examples I just gave to you now. It shall be well with you. Can say by him not again? May him dance again, man. What can you hand this the game? Forward again, man. Now to work can keep me here. I go more for this when I look at one case you. Didn't better can share button. Didn't I comment? Didn't I like it? I said, catch you work because you. Because if I send in that's where I know one case you difference of the temple and the children of the temple. Yet I was in these days where I and I giant at one woman. Okay, that's in January. I said, Domaka Yemeron. I said, Nakakayamon, Nakijayamon. I said, Najawan is able by Yatiana. As more than she heard your moon, Yamo. Oh, yes, you go there on that region, or even all your Jerusalem or your young one also. Eh? As more as soon as you go on carry on. More than you can over to that over shaken. Maybe young or one down or carry her. As more as your moon I do naka. Eh? I would have my your mother born yawa. I don't more when I say no good I will do that. You never had your mom and more. Now to work can keep me here on your creation. I can't. As in no Macay Belon. How the one actually in the Loga one case you. Yes. On one to do when Uncle Zia, more nature of our family. Send the message in our WhatsApp 0813 82 43 871. Mobile bottle 0805 78 37 672. Mobile na screen gi ị ga-afụkazi our WhatsApp numbers. Ka Chukwu keep be here negotiation. Metụkwa aka na share button. Gwakwara ndị ya adị ụnụ. Asịrị m na ọ bụrụ na ọnwa egburu ọjọọ eji wee chụ aja na-emecha na ọ ya epuriri ome ka ọ dịkwa n'echi niile daalụ.